ọ ihe okwurikwu ka ọ na-eme anyị abịala ọ sị omenala ndị ga-adịrị ndị ọla obi onye Nze Ugochukwu ka anyị nụta anụ onye Nze biriko panoe nnọọ ọla ka anyị nụ tata ebe o leshi nwa nwa ya nke bụ Ikenna Ugochukwu Nze ọzọ Mgbidi ọla ka anyị nụ tata anyị afụla ọ bụ ihe ọkara ka ọ na-eme ọla ka anyị nụ tata onye okwurikwu ka ọ na-eme Urubesi Eagle-eyed no here live Osmadon Eagle-eyed no here live onye okwuru ka ọ na-eme anyị wọsh ya anyị afụ ka o si eme ala mgbidi ndị Nze ọzọ ha nụsi ebe a ọ ka o si eme ya ala mgbidi onye ọkara ka ọ na-eme otu aka o si eme onye ọkara ka ọ na-eme ọdịnala omenala ka anyị na-eme tata Urubesi Eagle-eyed no here live Osmadon Eagle-eyed no here live onye ọkara ka ọ na-eme ọla obi nna anyị ka anyị nọ onye Nze Ugochukwu obidaso ọla obi aka nụ tata ebe o lechi nwa nwa ya bụ Ikenna Nze ọzọ Mgbidi ọla obi aka nụ tata anyị lele anyị afụla ọ bụ ka o si eme ya nke bụ ọnụ na-egbu ọja na-egbu anyị na-anụ ọkọ ọchụ omenala ka anyị na-eme otu a ka o si eme ya Nze Nna Dozie Frank Ugochukwu otu aka omenala ndị ọzọ n'ọnụ eze bụ Igbo. Thank you very much. It's too much. I got no to finish each time. They can let Brian at table over finish each and then now to me before. From various villages. Yes, I heard about it. I said they were para all the hope. Omelali kaileme ordinary culture and tradition. Makalamu abonyo omelali, mu abonye ordinary. Okay, wako. Oye nana ye hammer. Ayo abakonu maka. Aye gele memia. Oka diction omelali diction. Oka isi emia.
Yes. Yes. Also waiting. Yes. You are welcome to the conferment of awesome title on Ikenna Ugochukwu today the 10th of January 2024. Ayala Funobu is a awesome Mgbidi with this my documentary today. Ayiga Funa ka Osiemia Ishi is a awesome Mgbidi. Oh, eba ino tata. Oh, mena ali ordinary. Oh, ya ile me tata. Yes. Yes, the prequel. Akelela ngedadi. Isa nandela babo nyambo. Awo ya hono ni ara koro na ku ezike. Ono dare ego mu adara DJ. Odo dero no. Odo derege. Yes, mo bobere mo DJ Youngstar. Ay mo zibaha mo onye buchi, onye awo mama. Ugochukwu Ikechukwu abi Ikenna. Yes, ọ ihe kwuru ebe a n'ụbọchị taa. Asị m na ihe ọma mere ebe a na-amasị m. Yes, aka nji wee bịa dịrị nwanne m. Eleburu m anya fụrụ ka onye nza nabata udo dịrị. Yeah, just tell them College Road Junction, they will drop you. Zensi obi iwe kọsa. Ade ekelela gị. Because I'm not going maybe 1 year maybe. About the arrival of ACOB, as the one of Mgbidi Ancient Kingdom. Yes. Oh, yeah. Nkebo. Yes. Nkebe Zenkem. The digital Eze just arrived Yes. at the venue. He's Also the chairman of Ndeze Oru West. Also the secretary of Ndeze Oluzone. As Aloysius Chukwuemeka Obi. As the one of Mgbidi Ancient Kingdom. The digital Eze. Eze Mawe. Yes. On over Bosi, on the professor now, and a member. Yes, somebody. I can never see. That's all. Youngstar. MC Youngstar. Yes. Our mama. Yes. The man Nze Lozo traditional rite has just started. As we can see, the sorting of kola nuts, that is how it is being done. When any item is called, with Oru West Eagle-eyed, because Madam Media Eagle-eyed, because I got like a buy eba tatime walile la fonge loko, so because buy like la lobi mpa Ugochukwu akurulo obidaso tata ime. Okay.
Okay, one way no. Okay, because when you can to a brief history of Ishi Ozo, I didn't have Ishi Ozo Mgbidi. Akiboye Mgbidi. Okay, Iboye be Oli. Iboye Ozo. Iboye Nze Ozo. Manebo onye cool. Igbo niile bofu, kumula niile bofu, just brief try ihe bụ Ozo o le kwokwu ya. Ozo bụ omenala. Okay. Ochichi. Okay. Okay. And onye shie ya ola hachiri oke ebe ndị Nze Ozo ibe ha nọ akwa ya mana ekwu eziokwu biko rapa ya ọnụ. Okay. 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 Nze. That means ile make I marata no bo Nze bo onye kwuru eziokwu. Ofu white or sila white bo white. Ofu black or sila black bo black. Okay, what of onye Nze you cannot bribe. We get the repercussion. Hey. Abi? Thank you very much. Okay. All right. Oh, na ka ngotara. Nze lile bụ ofu. Imo State ma ibu Anambra. Ndị Nze la kwụ n'ụzọ eziokwu. Onye Nze adịghị atụ asị. Onye Nze adịghị anara nwunye mmadụ. Onye Nze adịghị eri nri anyhow. Onye Nze panoe. Dede noe kebo Nze Ugbeleje. Dede barrister. Welcome sir. No. Kebo kwano onye Nze mpa ekezie ngotara ihu gị. Dede no o. Si agaziere gị. Ọkụ si eme ya. Omenala na ọdịnala. Onye ahụ na-ekwusi ogbenye adị echu ọzọ. Ile aghara ebe ọ na-echu ọzọ, jem ebe ọ na-arụ agwụ. Nnapụnanụ nnekwute otu a siri kwupụta ala la mbombo. The newly Nze Ozo. Ikenna, look at me. Ikenna, look at the camera. You are not an Nze Ozo man. Leave him alone, bros. Leave him. This one is not part of it. You are not an Nze Ozo man, right? Yes. You are not a titled man. Yeah, I love this. I love this. Akurulo. Umuekwe like the Ugochukwu. Obidaso. Umuekwe Sadi Kukwafo. Kwime bang. Enter the bike, I've told him. Yes, enter. Yeah, we are right here at the palace of at the house of Nze Ikenna Ugochukwu. Yeah, Nze Ugochukwu is the father to the celebrant.
Yeah, his son is the one doing the chieftaincy title today, while Nze Ugochukwu is the grandfather to the celebrant today. That is the person here down here, Master Ikenna Ugochukwu Mgbidi. Yeah. Yeah, onya kwa kaileme ayono la ubi onya Nze Ugochukwu koji ya kulu lo mana onya le shi won ya Nze lozo Mgbidi ayile ayafu na obu ihe okara ka o le eme ayile ayafu ekwe ka ha na-agba ọka osemia omenala ọdịnala Ikenna abụrụla onye nzele ọzọ tata. Ọ bụ otu a ka o si eme ya, omenala ọdịnala ezele ọzọ Mgbidi. Ọ bụ otu a ka o si eme ya. Ogbenye agba egwu ofeke agba ọ ndị chiri echichi lagba ụdịrị nke ọ ndị chiri ọzọ lagba ụdịrị nke ndị chiri nze lagba ụdịrị nke ogbenye adị agbụ ya ogbenye adị agbụ ya egwu ndị nzele ọzọ ogbenye adị agbụ ya ala eziokwu obi ga na-agba eziokwu ogbenye adị agbụ ya igbuche nchi dị agbụ ya omenala ọdịnala ka anyị na-eme onye Nze ọkọchọ ọdịnala ntụla Mgbidi. Onye Nze la ya ba o. Onye Nze ayo nunga. Onye Nze agụrụ ụlọ nwa oge nwa ịbara uru onye metụkwala ha ego n'iro Nze agụrụ ụlọ ije one love. What's happening yesterday? So what's the essence of this? Why did you decide to give us all your small or your 5
Even if they're born today, we are very good. If you are an Nze, you call it an Nze. You command for very high respect. When you can take it in the public, anybody who is not Nze cannot talk to someone. That is when we say, Joe and Nze go, Joe and Nze go, Joe and Nze go, Joe and Nze go before any other person. And if you are an Nze, any sacrifice you make to your ancestors to be taken immediately. You are not Nze. So the sacrifice you make to your ancestors is very, very, very important. But the answer is only man in the army. You don't kill. You don't provide the representation. You don't take any person's wife. So, life. Last. So, it's a set. So what if these those are the lives all happen to you? Only those who So what happens? You have the body, even the small boy. you see anybody good party, and if you are not strong like me, and you are not amazing, you cannot hold that elephant tusk. You cannot wear that feather. You cannot wear it. Even if you are sorry, and you are not amazing, you cannot hold that elephant tusk. You wear that feather. Unless you are amazing. If you are not a person, if you are not amazing, and you wear it for all the elephant tusk, it's like one hour. That is I know she's true every day one communication. Outside. Okay. Are you a businessman? How do I identify your respect? I'm from the States. I work in sales. Okay. What happened here today? How do you feel? I mean, your 5-year-old son. It's a lot. It's really cool. Makes me proud. This is really made, so this is really fun to watch. Mine was done last week. Long prosperity, long life, wisdom, courage, and strength. I like Uruguay go here live because Madam Media go here live. Obase issue there kweba come wabera cover ya Osuji Umumaram Ugochukwu, right? Okay, because come cover and thank God that you are here live with us today because Baya Fangi. Okay, Ali Hybra Eva Timetata. Okay. Okay. Kalipanoka. Sirede. Okay. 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 Kalipanoka Obidege Efu Wanwange, your grandchild. Ishi Ozola Mgbidi Makala Ebo
onye ekwe, nwa gị bụkwanụ onye nze, di gị bụ onye nze, nwa gị bụ onye nze. Ale ka obi dị gị tata? All right, thank you very much. Thank you for promoting our culture and tradition. May Chukwu bless you. Oyenze, no sir. Oyenze. Kebo. Oyenze, Engineer Emmanuel Oguchukwu, the former chairman Oru West, is here alive. President SA to the governor of Imo State is here alive. One of the inauguration committee of distinguished Senator Hope Odedeka Ozodinma is here alive. Kebo onye nwe ọzọ taa yala eze oru